John Job ya Ibrang de ilege manya takoshi geze kemji John Job kenji ye agadi nwoke kokene ije bianga bia takoshi oya remove that with one ikpuru iji ko week. If you will not remove it na get back to them here one ping on now. Come on, remove it. I said remove it. Hey Jesus. Okay. Welcome to comment section. You're so toxic. Jesus. But one takoshi ese ka ekede. Didn't we short again? Sorry. Nebranga beti obra Jesus. Catch him watch you nyara. Let me show you who happy now. We branga that takoshi. You put that in Yidishi. You pin he dishi. Each a musician, Ebranga bia we want baby and got takoshi. Keshiga back Kelayazo. When I was sagging, Kushelegan secondary school. I won't lecture Branga Sagam. Esagam. Esatami hena ona give room gama. Branga besaram. Enya lasu Kenya hamam kishiga ma fogenga. Branga bishi ma fogger. The way coming out now, like Rama, so my home of ma. Sir? Yes, Musa. Sorry. The way coming out now, like the way Rama of ma. The letters, Anna. Again, what I key. It's my phone. I'm not kissing English. Oh, yeah, we window key, blast, okay. Uncle. Don't want Jack again with a blast, okay. Eh? Yes, sir. I'll go and went to hospital. No, sir. I'm coming here with short chicken. On your way this happen, yellow nigger, no letter up. Uncle Mo. Oh, Oyitoga. Like, I was sick. That is why. It is sick. The No name Pachori Abamanga. Toyakono Pea Pagara. Generaga. They just malaria, not much, but I'm okay. Kaule Kuronya say Mamma malaria. Kaule Kuruna some malaria. And we get Lamona, Notoria. Damn you, Chileka Bagoko. Nanango no amo Notoria. Mana reading season, a jiha ngam on a reading season. When I got a lorry and amona. Elam hang last week. Sir? Elam hang before Yama. Is anti-malaria, malaria drugs, and Elam hang get one more quantity malaria, Chileka Bagoko. Elam hang before Yamawage. Elam hang last week. Ele the boy immediately last week. Owegi. What you hear the knock on your name gate in Abal. The way for Nana and again, Laramas. KB should not watch him. Abia State. Okay, man, how will I'm going to Gabani what do? Yes, sir. Okay, man, no Gabana social media and against him, yes, sir. Yeah, I'm The way for Nana and give you lot of Laramas. I'm 22. It is 22. Yes, sir. It is 22. Get a camera. I'm student. It was student. Get an end. Gibi. Yes. Okay. But and you are still under there. In our school. Yes, sir. Okay, but I for interview 40. Yes, sir. Get a care go. Medical laboratory science. Medical gonna. Laboratory science. Okay, what is medical laboratory science?
It's a professional healthcare that helps to diagnose how they function and diagnose how the system function in the body. Types of medical laboratory science. Nothing like types. We have branches of it. Branches, sorry, I'm mistaken. Okay, under branches. the branches, we have the branches of medical laboratory science. We have the hematology, histology, and microbiology, and chemical pathology. Okay. Which of the part is talking about arm or not? Which of the parts can be used for examination of arm or not? None of them. All of them, like when you come to microbiology, it's talking about the urine and urine. None of them. Which of the parts? Guess what? None of them. Which of the part is discussing about arm or not? So, onwegi nke na-akpọ nke ikwuru now. Arm or not? Urine elengo shaftaga. Oftaga no. Okay, it's microbiology. It's microbiology. Sorry, it's microbiology. Then you are making me look as if I don't know part of what you are discussing in school, eh? Do you know how many years I left? Do you know we did all these things as a borrowed course? You think I will go to it, but I'm going to school. I'm going to school. I'm a Jew style. But I'm sure I'm learning. My being gone when I went and got the saying, Lanya, choose one. He done get to school now because he will issue. I'm here, no. Why you here when you're bad and I can church? No matter then, no problem. Decide, he decide to get or get from school. Maybe get that. Thank you. Come lecturing me. Thank you. Electoral interview, Gani room interview call HR get to school. What level, Kado? I'm final year. Okay, no, HND University final year. Yes. Which school? Gregory University too. Ayala so turn on Amazoka. You are due. Tell the lad due. 22 years, no final year. Every shine your mama, let you push you inside. Let you Japan too much. This shine your mama, get them quabara inside. Let him know Japan inside. Jesus. So I'm wearing joggers. Our English came at the S from Mongisha, Grandma. We are get Baptist. You so joggers. Turn. Telero sana. Ka medical pathology or go na school ya dey here. Ego medical pathology for science and hotel. Turn na so ga hu that's when ike. Ego ta he bi o ga we enro ike ga maputa. Me shilata to ko ga hu ga frustrate ma bingo. We paka na kpage. Look at. Tapuru ike pusu na achụ oke na compound ndị mmadụ. Ego medical pathology. Look at hotel Rosanna. Whatever fast bia. Lewanya front, lewa ish. Piloto no lewanya front. Each day that in again. Mama, why did you we hear me after? Look at. Look at it. Eba si when he kele date window tras egraga soro. Eba kam see pull over. No di window tras egraga soro cover track and ganine. When he ke. Lapse in well. Aya, paro telemedical pathology ga bia with phone na chile ka bagoko. Wa bingo. Eish, lanya. Akwụkwọ nke afọ ụmụ nwaanyị ndị na-enwe because of otu ma ihe go na school. Onye m ga-eji use ro gị disa akwụkwọ. Na ihe m na-agwa gị na. Okay. Ije anya ahụ ma gị na nwoke nọrọ. Yes. Ele ihe takoshiga ga-ese. Ele ihe wo isi ọchị gị na ije anya ahụ ma gị na nwoke gị nọ. Gị nwere smile na abụga m yes.
Eh? O te faja bara ihu no ka bread maybe Ibrahim ga bet yes. Inya ahụ gị na nwoke a nọrọkwa again. O te nọ na aga enyu ahụ nwoke abịa ahụkwa gị n'anya again. Onye ahụ ma ya na nwoke nọ. Nne gị na nna gị ọ dị ndụ? Daddy nwụrụ anwụ, all mommy nakata for everything. Don't know. Okay. Okay. Okay, sir. Gịnị gburu mpa gị? Yeah, ama m nwa nọ na school na ama m. Orphanage daughter. Maga ọlụgharịrịzi. Mba. Ewepụla nwa mbụ. Mba. Ị mụrụ nwa n'ụlọ? Mba. E nwere onye aṅụrụma nọ na family your father ma nke mmadụ? Na-ekwusi okwu ike. Adị ngwere ewu ị bịara ga ewe emegere m isi taa. Awe ngwere ewu, don't make me angry here. Onye ara ọnụ na side nne gị ka nna gị? Mba, onwe nke dị. Ụmụnne gị ndị ka nwoke bi na eshi nne gị na nna gị nwere nke efu agbagba ibi? Enwere nke akwara amụ ya akwa? Mba. O telekụma ga-ele mgbe ọ na-eji agụ ka ọ abalị ka ọ wee ehihie ka ọ n'ime ka ọ n'ụtụtụ? Telekụma ga-ele mgbe ọ na-eji agụ ka ọ abalị ka ọ ehihie ka ọ n'ụtụtụ? Onwe gị. O tele eji agụ ga agụ? Ị na-anụ otu otele akụma gị ya emewe gị ka nwoke bịa taa gị gị. Okay, ọ n'abalị. Ọ gị ka m jụ gị, ị na-anụ otu otele akụma gị ga-esi nwoke bịa taa gị? Ọ n'abalị is in the night. Abalị. Abalị ka ọ na-eji agụ gị? Nwa agbọghọbịa otele na-agụ n'ime abalị. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị gaala be dibịa mbụ sị a gwọrọ gị ọgwụ? Mba. Kemgbe ị bidoro chọwa ka ti bịara gị? Ọnka ọfụrụ a na. Ha? Ọnka ọfụrụ a. Enwere ebe ị dọrọpụrụ prayer point maka di? Mba. Elu ọdị ka ihe ị mega expect nwoke ahụ ị mere gị de nkekwe ihe ị mega expect ị ga-emere nwoke ahụ? Okay, ihe m respect ya wa imere nwo in my case of education ka ọ help m so I can like go higher. Mana m ga-aga higher. Achọ m ịkwụsị m ụzọ. Then for my own support to him, if I have, surely I will support him both financial and other things. Okay. Enough final year now. Hello, the higher just again. Enough final year now. Hello, the higher also rega. Actually, I got my PhD after my internship. I will do my NYS. After my I will go for the second round PhD. So I try to make a small zone. Egocha ihe ndị a na-ele nga ira game apply ọrụ. I can like open my own lab. Iso bekee ya ma agba aka na ya hia. Tu yiri kwakwa pupum. Otu yiri kwakwa pupum. Iso bekee na ma agba aka. Then mepe egocha ihe na le nga na ga ịchọ ọrụ na. Mma mepe nke mụnwa. With Mma mepe hospital nke mụnwa or lab tech nke mụnwa. With my certificate, I can open my own. Nge mepeli nke mụnwa.
So okay, him when me offer to a man, no be a log as a wife the way you know. Okay, mma respect when it nge respect number one. Nge me ya obey. Then other na nke inye aka nge nyere ya aka ma nwere bụ ma nwe gị ngasi a na-enwere m. Okay, one kid to call log a low body to koshi. Sa control ụlọ chọrọ isi dị mma for the fact that aga m enwe nsogbu with him or family issue ya or gịnị is okay for me. Ebe ọbụla dị mma. I got like nwoke nne di ya nwụrụ anwụ ka nwoke nne di ya dị ndụ. Na nke nne di ya dị ndụ. Ụmụ nwoke letra la gị kemgbe i bidoro gaba school. Ofu onye. Ele nga ha nọta nga the guy nọta. N'ụlọ ya. Ele ihe ga n'ụlọ ya ya ata ele ihe onye o ji ata gị n'ụlọ ya o ji taa. Chete ihe eji nrata gị n'ụlọ ha eji nrata gị eji taa gị kufuo gị. Ele ihe eji nrata gị kufuo gị. Ọ Indomie. Man chetali mba Indomie. I'm not that materialistic. Mba. Ọ point and ele azụ ndụ. Samba ọwụ nke ahụ. Ele ihe eji nrata gị wee ego. Mba. Echefula m nke ahụ. How many years na ka Tapuru gị? Ka tapụrụ m. How many years na ka the guy tapụrụ gị? Okay. Will I just say this? 20 years. 20 gịnị? 20 years. Ele mgbe the guy tapụrụ gị? 20 years. At the age of 20 years ka o ji taa gị? Yes. Ị dị afọ ole? I'm 22. Ele mgbe ọ kwụsịrị ịta gị? That 20 years, let me just say, this is now 3 years gap. Okay, 3 years, yeah, now, like, we are not together. Everybody just done their own. I'm just my own. Kemgbe ahụ akpịrị amụ meghe gị? Mba. Ị ji like ịta with ka without? Ị ji like ịta with ka without? Akọtaghị m o. Ịkọta ahụ. Eji okpu ata gị ka eji ata gị without okpu. Ị ji like condom ka ị chọghị ịta without condom? Okay, with condom. Egugidela gụgide akwụkwọ ihe gbasara ịrụ ọtọ na ịma nke wu with ịma nke wu without ịma nke with ịma nke egugidela akwụkwọ gụshie nga ihe eji atagha nwaanyị echi na-abịa ata gị without ị gaghị ama. Dadị ataga gị lodi mkpa itiri Na man chetali o. onye tara gị ọrụ na gịnị? Ọkwa medical doctor. Dọkịta tara gị ịtakoshi eze ihe abepụta gị ya dọkịta tara gị tafuo gị oge ka m jụrụ oji stethoscope nyoo tele gị before mana bitin ya before ya atamaghị. Oge ka m jụrụ ọ nwere stethoscope na ntị were test o tele gị before ya atamaghị. A na-eji stethoscope ata mmadụ. Ha na-eji afọ icheck for BP rate. Dem yo onye gwara gị dọta mmatara one girl mma bi na ya ada anyị. The girls ha na-etiri stethoscope na ntị ya were ya nke ha na-eti n'obi tesi ya n'elu otelie na-eku ume ya mara si na tinye abịala BP high level.
But oh yeah, and the cystoscope like if we are Them not. you I'm not I'm not going to tralata. Get a coach test again before you have We check each other. I check your wine first. let her take again before you have go tele no tele. I check you first for blood group and I check for blood group, check it for HIV status before we start doing in your we check ourselves first. Doctor trage let him no log. Eh? Doctor trage let him no log. On a cheat, kazi cheating had it too much. On a cheat kashi. Yes. Kebi should not watch him. Abia State. Genotype okay? Blood group okay? O positive. Ela ku ibre de data pugege. Ela ku ibre de data pugege. Itirim puki brakwa ke monra mono. Someone chatalio Jesus. E get Italy. Amanu. Okay. Bria no be na nwoke wala plug na phone. Sege bia visit ya. Bria no be na everybody who are here. Enwere ndị ọjọọ nwe ndị ọma. Mụ anaghị na ahụ na emaghe ma ngwa ezigbo mmadụ ma ngwa onye ọjọọ. So don't think ma ngwa ezigbo mmadụ. You are see me as onye na ahụ here and dịka ị ga-esi hụ ndị ọzọ. Mmadụ kpọọ gị na phone. Onye ahụ dị serious ya bịa hụ nne gị na nna gị. Ị na ihe nna gwa gị. Onye ahụ dị serious gị na ya ma itie matakwa onye ọ marakwa ma nwere ahụ uche. Marakwa ma wodo onye ga-atali gị owe echi na otere agụma gị ya wụrụ na ọ ga-atafu gị. Ị na-anụ ihe m na-agwa gị na ya wụ na iwe ike ezu ike ka ị marakwa ma onye bụ ọrịa ma onye na-efu ha ọrịa kwenụ anyị mgba gị na Yes, sir. burukwe n'obi ihe anyị nọwa ala Igbo adịghịkwa mma. Kpọọ your phone number. Ịwa ọchịchalịa kwa izu ole ike ịwọchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or Chineke agbago. Subscribe or like ya get share ya. Awara ya agbago. E watch it ya get back. They just know what ya taku shares again for what? Subscribe or for this place Chineke agbago. 090 72 43 66 88.